mana elections bịawa ha ndị ara adịrị ụdị n'ụdị banye mahịa. Unu ekwekwala ka onye ọbụla, especially onye nọ na Finland, nọrọ ebe ahụ chi metọrọ anyị ala. Gịnị ka ha jiri target ụmụ Igbo? Ọkwa ka ha jiri aghụghọ ha. Echi na nwanne chi ugbu a ha bịabịa sị anyị na ndị Igbo na-aghọgbuta ndị Igbo, Igbo na-egbu Igbo, Igbo mekwara nke a mekwa nke a maka na nwanne anyị, nna anyị Peter Obi chọrọ ịzọ election. Anyị nwa nọ na-ele ya. For the first time anyị hụrụ na Nigeria gbara ya okirikiri si na ka onye agawa. Unu ekwekwala ka onye ọbụla jiri aka ya mebiere unu ala Igbo. Mba, onye ọbụla ekwekwala. Unu ekwekwala ka ndị anyị aghọtaghị bata ala Igbo bịa mebisi ala. Onye ọbụla ekwekwala ka ihu onye na-aghọtaghị onye ọwụ batara n'ama kpọlie ụmụ nwanne gị. Igbo shiri ike mmadụ. So ihe anyị na-eme ndị mmadụ na-agbazi kitikiti ofu onye anọrọ ofu ebe na-akọrọ ndị mmadụ ibe ya 5 days na ọ nọ n'ime ụlọ. Anyị na-anọ n'ime ụlọ ya na-enye anyị nri. Bikonu. Ụmụ Igbo n'ọnụ ji. Chineke ka nọ n'eluigwe, ọ na-ele. Ọ na-ahụ ihe na-eme. Pụta onye ọbụla ekwekwala ka ha kụkasị anyị. Ma mee anyị yeru ụbọchị election anyị dum atọ n'ime ụlọ si na ya ga-apụta maka na ụjọ na-atụ anyị. Ụjọ aga-atụ anyị. Anyị ga-atụrịrị vote ha. Were ọchịchị a Chineke tinye anyị n'aka. Anyị were ya dozie Nigeria maka na sọsọ anyị ugbu a otu o siri dị ga-edozali obodo a. Udo dịrị.